ọzọ nwere ike ọjụjụ gị bụ enwere ihe eji dụga ọvụ eji eme ekpe na anyị na-eme taa na ekpe bụ ihe eji enwe obe anyị. Ekpe bụ ihe eji enwe obe anyị. Onweghị mgbe ekpe nwere ọvụ. From begin, onweghị mgbe ekpe ji ọvụ ete. Adịghị agwọrọ ọvụ chile ma ọ bụ gburu isi mmadụ chile. Mba. M jikwa ajụ gị ajụ na nna anyị nwa Achiele agbọ nna Kem. Bụrụ ụfọdụ ndị ụka nukenu gaba ebe anyị ka anyị na-eme na alesịrị anyị bụ ndị ọvụ laala agwa ọvụ leenụ bụ okpukpere arụsị ya ebe enu m si mụ anyị ghọtagbụrụ. Ọ bụghị okpukpere arụsị lekpe nọrọ onwe ya esarị bụ ihe eji eme ebe m ji bido lidodo kọrọ ejerere maka lidodo efụta ụmụ chike idodo agbakọba nwa obe anwụrị sore ndị ụka eji fụta nwa obe anwụrị sore ekpe fụta n'ụka na ilele ụmụaka ka ha eji gbafụta gbure na eji ahụmaga abalị ma ọ bụ nke ọzọ. Onweghị mgbe ekpe ji ọvụ ete. Onweghị mgbe ekpe na-egbu mmadụ. Ọdọghị na enwere ajụjụ ọzọ bụ na m chọrọ ọjụjụ. Dịka m si wee gwaba ọhaneze na anyị nọ n'ebe nna anyị bụ High Chief Ede nwa Achiele Agbọ. Nna anyị ukwu a na-akọwatara anyị leedo ịnarị ahọrọ ahọ na abụ ya bụ 102 years. Papa, anyị si anyị jee ọgụ ihe na ụmụaka gị na-eme taa bụ ikpokọbere ihe omenala marụ ma ala echetagburu ihe mere nchezo ma ọ bụ ihe ziri ezi. Ọ bụ ihe ziri ezi. Omenala bụ ihe ziri ezi. Omenala bụ ihe ji echeta gbanwere. Mgbe mbụrụ ụka anyị amaghị ihe bụ skuul lọbụzọ bido lidodo ga-eruola ekpe maka ọ na-aji aga ekwe ọ bụ ga eji agụ maka na onye bụ nwatakịrị amụpụta o bidogodo lidodo ọ ga-anọ lidodo ruo ihe dị ga ahụ ise ma ọ bụ isii abịa tinye eleke akwụsala eji ọ mụrụ ekwe ga-eji eme ọhụrụ ọ ga-anọkwa ebe ahụ ruo ahụ anọ ma ọ bụ ise ọ bịa bụrụ esobe isi obodo. Mgbe o ji bụrụ esobe isi obodo bụ mgbe ọ ga-abanye ndị iso eji ya bụ ejiji esobe isi obodo ebe egala nọdụ abụ ọsọ eji esoro m Achiele agbabata ndị ụka ọzọ na-echegote ndị ebe isi obodo anọkwa. Okay. Alọ. Ya bụle ọ bụla anyị ghọtara ihe kalken leche nwoke adịghị anọkọta ochite ole mma ekpe na o nwere usoro eji eme ya anyị kọwagbara anyị iken abịaga na-erule usoro eji eme ebula gọọnụ m jikara oge eji ebido na nwatakịrị na-echo bụga eji ebidola akụziri anyị ihe dịla omenala gbururu ndị bụ oke isi obodo ị ga-ata ahụhụ tata gọọnụ bụ jido bifo ịmata ihe bụ ekpe mana onye ama ọkwere oche ogete nna ya eji ebara ekpe aba ma ọ bụrụ nwa ma ọ bụrụ nwoke oje bara ekpe na ụmụchi ya egbuo ya odo ya ka ọ na-ana ndị a ga-ebara chile nna m bara m ekpe mgbagha ebe nna m aba m ekpe mgbagha ebe ọ bara m ekpe mgbagha ebe nwatakịrị soro ibe ya agbagara ikeji na-enwebeghị ya abịazila ikeji ihe eji eri ikeji bụ ọnwa ise. Oke ọ bụkwa nwa niile bụ eji eri ya. Ọ bụkwa nwa niile. Ọ bụ ọnwa ise la ahụ bụ ihe bụ ọnwa ikeji ihe bụ anyị ji achọ ọsụfụ anyị na-ata n'ọnwa ise ma lee ndị akụkụ anyị na-ebu ga-abịa ikeji onye gụla dị mma ebe ọ bụla ọ nọ iche bịara gị ikeji ma lee ma agala ndị ete ụbọchị ọbụla ma lee ete onwere ụka egoro ọbụ ọfụta ụbọchị ọbụla onwekwanụrụ ụka ọzọ dubadụ ma egogo m ahụ ọbụla enyi m ga-agbarịrị ụbọchị ikeji ọma mbara ga-agbarịrị ụbọchị ikeji. Okay, nna anyị hafụ ogbugbugo oge
enwere ihe ọzọ anyị chọrọ nghọta ndị ihe kpatarụ eji achị le ọnwa ọhụrụ maọbụ lahụ ọhụrụ lọba ahụ ikeji maọbụ lọ ahụ ọhụrụ bụ ohi ikeji ihe kpatara eji achị ego ọ bụ bụrụba leme ihe n'udo ma ahụ niile abụghị ahụ ikeji ahụ bụ ahụ ikeji bụ ahụ odo bela abụ ahụ ikeji ahụ ọkọ ọzọ abụrụ ahụ omebe ndị omebe ga-asọfuru ndị ekpe lahụ ọka ha omebe enweghị ike ịfụta enweghị ike ime ememe ọmụba lahụ ọbụla ahụ ekpe ma abịazi leka omebe ahụ ndị ekpe enweghị ike ime ememe ikeji leka omebe ahụ mana mbe bụ ala ọnwa anọ bụ ihe o ji efe ekele ikeji bụ ọnwa ise bụ ihe eji eme ekele ọ dịkwa ka anyị aghọtawo ihe ka le nwere ajụjụ ọzọ na ewekwa iwe ọnwa ise lahụ ọ bụ ọnwa ọbụla ledogo uji dogbele kalenda ka Igbo tọbụla eke bekee maka ọnwa ise leke bekee bụ eme lahụ liili amakwaghị m oke bekee mana gaji na agụgụ mara eke na ewere ihe niile chile ka bekee anyị ga-emeghekwa ụlọ ọhụrụ bụ ọnwa ise ma ọ bụ ụlọ ọhụrụ bụ ọnwa ọhụrụ le krismas ga-abụ ihe eji kpokọta ihe niile bụnụ ka ọ nọrọ iji leta gburu uke na ịmarụ le izuzu a na-ezurere mma ma asọ ma ebute ji ọbụla asọ ga-abụ alata gburu maka mmadụ niile anụghị ego ofe ekene ga-abụ alata gburu onye dị ekpokobe ụmụnna nke ya aha atụ iruru duga ọnụ m ji lata akena aga m ekpokobe ụmụ chiele mbụ abịa mkpokobe ụmụ elu gozie eke abịa mkpokọta ụmụ pụta m ga-abụ onye iji gozie eke o nwere ike ya mere mgbe na m nọ pọt na-adụgọghị ehe kara mma aji mere mgbe unu na-emekwa ọzọ unu mee ya gọnụ bụ ga eji eme ya bụ le ọbụla anyị ghọtara bụ ihe ji gbata fụrụ nke na lela akọwatara anyị le enweburu ga-eji eme ihe mgbe gboo nsogbu adọgụla eje mkpa bịawo anyị hafụ iji orego ajụjụ si were go ihe ọzọ nwere ike ọjụjụ gị bụ enwere ihe eji dụga ọvụ eji eme ekpe na anyị na-eme taa te ekpenụ bụ ihe eji enwe obe anyị ekpe bụ ihe eji enwe obe anyị onweghị mgbe ekpe nwere ọvụ from begin onweghị mgbe ekpe ji ọvụ ete adịghị agwọrọ ọvụ chile maọbụ bụrụ isi mmadụ chile mba m jikwa ajụ gị ajụ na nna anyị nwa Achiele agbọ nna kem bụrụ ụfọdụ ndị ụka na okenu gaba ebe anyị ka anyị na-eme enu alesịrị anyị bụ ndị ọvụ laala agwa ọvụ leenụ bụ okpukpere arụsị ya ebe enu m si mụ anyị ghọtagbụrụ ọ bụghị okpukpere arụsị lekpe nọrọ onwe ya esarị bụ ihe eji eme ebe enu m ji bido lidodo kọrọ ejerere maka lidodo efụta ụmụ chike idodo agbakọba nwa obe anwụrị sore ndị ụka eji fụta nwa obe anwụrị sore ekpe fụta na ụka na ilele ụmụaka ka ha eji gbafụta gburu na eji ahụmaga abalị ma ọ bụ nke ọzọ onweghị mgbe ekpe ji obe ete onweghị mgbe ekpe na-egbu mmadụ enwere ajụjụ ọzọ bụ na m chọrọ ọjụjụ mgbe dụla ego ala isome ihe na menwe oyi oyi ndị mmadụ gbụgo ile ma oke futele ba amego ya ji ile nwuru gị ọkụ kego ile ya ọrịa ya o nwere ike ke m lala ekego na mgbe ọ bụla onweghị ọ bụkarị mgbe ọ bụ mgbe chi dị m ọya ewe bụ na ka ọ na-anọdụ mụ bụrụ ihe gara anọdụ ewu jee gururu edoziche ya o nwere ka anyị na-eje ekwa na m labụ igodo m n'ebe a ụbọchị na-egbaba igwe oguzoro nwa anyị roruro amaghị abịaghị ọsọsọ maka ọtụtụ ekwa ma ọmụmegbu ihe na-eso ụmụchi ndị igede lala m ụlọ na m amaghị ihe ji ndị be anyị eji abịara ya mmụfụtanụ baala ọrụ rukpo oyi bịa ya chirele eke na anyị na-eme igede eruo m ebe ahụ okere na m chisi m ọlụlụ ọbụ m lọrọ mmeka michelile abụ n'ụlọ ya eke keta na-ekpesochite m
goshil lola nela nguru roba le na anyị kpabiredu siro kule bururu blufu eteka ndị ọhọ ma ọ bụ ekpere ị nwere ike okwukere ụmụ gị na ndụ na-eme nụ taa ọ bụ m nwere ike okpere blola agaji ọma ise n'omenala abụghị eji ihe ise ihe ele-eme bụ ka anwụrịla adụ na-ameghị ogwe ihe ele-eme bụ ga ameghị ogwe lachite ga-eji were gị lọla dụrụ ya mma ise ụmụchi ọzọ ya yakwa ihe ogige akwụkwọ ya yakwa ihe ọgụgụ akwụkwọ gị ibe ha ji agụ le mgbe ka anyị lọ yakọrọ anyị bụ ya anyị na ji n'oge anyị nọ esokwere bekee na-eme na omenala ekpokwa ihu uche na omenala ekpokwara ihu uche anyị ayachila ọnọdụ anyị nọrọ ya kwọrọ m na-agbalị na anyị na-achị ekpere lili ikpele ọhụrụ lili gụrụ anyị na anyị nabatara anyị na-achịgo dọbatakwara anyị ndụ lemenụ ụbọchị gụbụ na anyị chief ede nwachiela agbọghọ nwụhụrụ anyị akparugo vuke ikpeazụ le ezigbo na bara agọrọ ọhụ ya dọbata ya machikwara gị iji chee machiri anyị leba chukwu okuke abịa ise